Afambo Chinedu Ikedize MFR Anetum Ake Buabo Babando Nkembo Nona Nigeria Iwatu Dakana Kwali Asosibo Nominali Dewono Papa Ihendi Katana Abu Mazi Emekani Ejim n'aka na kpakpando a ha pụta gị ife ịkwado ma ihe omenala gbasara ndị Igbo ya bụ onye ọbụla tinye aka ka anyị kwadebe omenala Igbo ọkacha na kpakpando ọ bụrụ na ịlụ chọọ itinye aka ahịa na-ele ma ọ bụ ọrụ ịrụ alụ mee ka ụwa niile mata maka ya jebe na kpakpando ka itinye ọ ga-abalụ gị uru kpakpando ihe ndị You tune into Solid 100.9 FM. Ndị Igbo ya masị unu na-akwado nụ kpakpando. Kpakpando bụ ebe a nọ. Ị nọ na West Africa, ị nọ Europe, ị nọ na Nigeria, ebe ọ nọ na-akwado nụ kpakpando. Kpakpando bụ ebe a nọ. Kpakpando ihe ndị Mwami emele ndị na-alala Igbo ma alụchọla Igbo ụgbọnwa bụrụ sogbule akwa mụ n'ebe bụkọ n'eze nremmo Igbo jisiwe n'ike ka anyị mezie n'ihe onye ụlọ nne ha na-esi ewu hapụrụ ya onye ndị n'ụzọ anyị si ana o mebisiwago akwa mụ n'ebe Natanu ka anyị mezie n'ihe natanu anyị mezie obodo anyị ndị Igbo nwe mmadụ ekene m ụnụ afọ mbụ African China kpakpando Thank you. Kpakpando ihe ndị amonye mbano unauno awe mekike amonye mbano hime mbano umwezi tu precisely ori owere lotu nodi usa Kpakpando oyoyo Kpakpando ihe ndị Ọdịma anyị abatago dịka isi eme ya na Kpakpando oge ha iji akwalite omenala anyị wee na-ekwu ndụ ọma ndị Igbo na-ebi. Ekelela gị Nwafọ Igbo ebe ọbụla ị nọ wee na-ekiri anyị Igbo asị m ọ ga-adịrịrị gị mma ebe ị nọkwa wee na-ege anyị ọ ga-adịrịrị gị na mma maka na nke bụ nke anyị ebe nke anyị na-anọ wee na-agwa ndị ụwa na nke bụ eziokwu bụ na Chineke gọziri ndị Igbo wee ha omume na omenala na ka esi ebi ndụ ọma ya mere na anyị ga na-atịgasị ya ọnụ wee na-ekwu ya ka ị merụ ọ bụrụ na anwụ na-eti n'ebe ịnọ asị gị otie izere ndo maka na ọ na-agbalụ n'ahụ erie na ndo ọ bụkwa na ịmara na ịlụgide ijezuo ike maka na aka aja aja ọkwa ya na-ebute ọnụ mmanụ ma ya emena gị gbafuo maka na onye ọbụla anwụ na-eti mmiri na-amaghị ọkwa agụụ ga-efi afị ya ọnụ agụụ nwere ike idu n'oyi ahụ mana ịlụtakwa ezuo ike na-alụkwa ya dara mba n'ọlụ ya ọzọ dị ka ibe ya bụ na ọ bụrụ na mmiri maka na oge udu mmiri ka anọ mmiri zokwa n'obodo ebe ị nọ wee na-ege anyị asị gị ya gazie maka na ọ bụ ọrụ Chukwu ihe ọbụla Chineke kere na-eme n'oge nke ya
maka na anyị na-ekwusi ike na ọ bụ n'ala Igbo ka Chineke kesịrị wee mee ihe na-eme n'oge nke ya. Na-ekele unu niile ndị Igbo nọ na mba ụwa dum. Ọ ga-adịrị unu niile ma mụ na-echezọ n'obodo maka na akwụlue ụnọ okwu ọnụ kọwa ebe o si. Ọzọkwa dịka ibe ya bụ ihe ọbụla na-eme gị cheta na ewo ya ka mma. Ihe emegidekwana gị iwe chebe echiche ije were ndụ gị maọbụ laa ndụ gị n'ihi maọbụ gbuo onwe gị, maka na ime nke a ọ bụ ajọ ihe. Kama mkpagide gị ekwe na ihere eji na ihere wee nwụọ jekwuru mmadụ rịọ mmadụ ịyọgodo nke mbụ onye nke mbụ ọ bụ na enweghị ihe ọ gwara gị ike n'obi jekwuru onye nke ọzọ na-eche echiche na-ekpe ekpere wee ruo oge Chineke ga-ezitere gị onye enyemaka. Maka na ọ dịghị mma mmadụ nọgide ijiri maka ihe ndị ụwa ga-asị asịrị ndị ụwa maọbụ ihe na-eme gị maọbụ maka ihere iwewe naba ndụ gị n'iyi. Ihe ọbụla mere gị die ya, mana nke kachasị nke maka na mgbochi ya ka ọgwụgwọ ya debe aka gị ọcha, meghere ndị mmadụ imere ndị mmadụ fụ mmadụ ibe gị n'anya, ife onwe gị n'anya, ife mmadụ ibe gị n'anya, ife onye agbata obi gị n'anya, gị na ndị mmadụ enwe mmekọ. Mgbe ọ ga-ejiru oge ọ ga-adabata iwe na onye gị ị ga-akọsara onye ga-ezigbota ndụmọdụ ya bụ biko dododo ihe ọbụla mere gị dee ya, maka na onye ndidi na-eri azụ ukpo dịka ndị Igbo si ekwu ya. A ga-agbapụ ya ọsọ ozigbo maka na anyị ji okwu nke tata. Na gboo ka ndị Igbo si achị Igbo n'ọgbọ na ọgbọ abịa n'ọgbọ ewe ndị ka esi tọọ onye na-aba anyị onye iji na-abịa ka a na-akwanyere ugwu. Ndị ọgbọ dị iche iche ije n'Ọhafịa ma obodo dị iche iche a na-achị n'ọgbọ ọgbọ nke achịsịa ọgbọ ọzọ apụta wee lụzie oge ndị ọcha bịaziri wee were mkpara nke chibezie eze, ha sụọ ya na bekee akpọ ya chief a ka emegidere ọ bụrụ ya bụ ndị igwe maọbụ ndị eze ugbu a. Mana abịa wezili ya ọ bụrụ omenala ka ndị mere nke a mere ka e were onye ha ga-abịa amara na ọ bụ ya na-achịkọta na-edozi okwu na-achịkọta ime obodo na-edozi ndị ime obodo na-agba ha ume anọrọ ebe a na-akpakọrịta ọ bụ dịka onye na-achị ha onye ndu ha na gboo. Ewe nabata ya ọ bụrụ omenala dịka m si kwuo. Mana ugbu a ajụjụ anyị na-ajụzi bụ ebe ọ dị otu a ekwesịziri ịda na-ewezi ndị eze ndị nze ya bụ ndị eze maọbụ ndị igwe n'ụzọ ije. N'iji maatụ ekwesịrị iwe eze Igbo n'obodo ndị ọzọ dịka Lagos, Abuja, anụkwaziri na a na-enwe ya na Amerịka, ndị Malaysia na-ewe, ndị obodo dị iche iche na-ewe. Abịa n'ala Igbo dị iche iche Togo ha wegasịrị, Ghana ha wegasịrị eze Igbo. N'oge gara aga afọ ole na ole gara aga ewegoro oge ndị eze ọdịnala Igbo jegasịrị obodo a dị iche iche ebe ha wegasịrị eze a wee jesị ndị eze obodo ebe ha nọ. N'iji maatụ ọ bụrụ ebe n'ala Yoruba ebe were ọba ejekwuru ọba ebe a sị ha na ha achọghị ka a na-aza eze na ka ewere eze ọzọ maka na ewere eze n'ala Igbo, maka na ọ dịghị mma iwe eze na-abọ n'ofu obodo anaghị na-ewe onye isi na-abọ n'ofu obodo. Ihe ha ji ekwu ya bụ na ọ bụrụ na eme ụdị a na ọ ga-ebute ihe dịka nghọta a ga na-aghọtafie onwe ha. Ụfọ ndị eze ọdịnala ndị eze ahụ chikwara na ụzọ ije wee sị na ebe eze ha jedebere bụ n'ebe ahụ ha nọ. Ụfọdụ wee sị na ha nataba agafe ha akwa mmiri Niger ha eme gịnị ekpufu okwu eze ha. Wee na-asị ụdị a ọ dị mma. Ha wee na-asị na ha chọọ ka omenala Igbo fuo na mba n'ụzọ ije ebe ọ bụ na ndị Igbo juru n'ụzọ ije, na ihe ha ji mebe ya bụ ka a na-ewe ihe gbasara omenala ndị Igbo nọ n'ụzọ ije a na-ama na ewere ihe dịka iri ji, mmemme dị iche iche ewekwanụ ka okwu ọdịnala ụfọdụ jide ha eje na obodo ma ọ bụ na obi onye eze ahụ nọ n'ụzọ ije ndị Igbo edozi ya dịka esi eme ya n'ala Igbo. Anyị were asị
ọ bara uru ọ dị mma maka ka esi dọgide ihe a n'oge ahụ ka ndị eze ọdịnala si n'ala Igbo jeziri n'obodo dị iche iche si ọ dị mma unu chọọ iwe ụdị ihe dị otu a n'afọ unu ga na-aza abụ afa onye ndu ndị Igbo n'ụzọ ije ha wepụ eze ma ọ bụ igwe ọ bụ okwu a ka anyị batara mana ọ bụ iso m ga na-atinye ya ọnụ maka na eze ọha nọgoro ebe a eze ọha na onwe ya bụ omenala mma ajụnụ ya eze ọha dịka o si dị n'uche nke gị ekwesịrị iwe ndị eze n'ụzọ ije ya na-emekene ọha na eze na-ege anyị ntị amekene oke kene nwaanyị maka na ihe anyị a na-ekwu ebe a bụ na ikwupụta onye na-amaghị ebe omenala Igbo amara omenala Igbo abịa na eze a na-echi echi ọmụ na ga-eji aka hapụta onye ọbụla a ga-achọ ka ọ bụọla ha eze igwe obodo ọha obodo ya eji aka hapụta onye ọbụla ga-achọ ka ọ bụọla ha igwe obodo mana nsogbu anyị bụ ndị Igbo nwere bụ na ahapụta anyị jee na mba ejechi eze nke mba mana bụrụ na onye ahụ nọ na mba bụkọsa eme nkeme na be anyị enwe ofu nwoke nọ n'obodo ndị Yoruba so anyị nwabụ ndị ụmụnna anyị bafọta na ndụ nwoke ha na-ebi n'ọdụ anyị mma a kpọlekpọta na be anyị abachie ya eze ọ natara be anyị abachie ya eze chidechie nke a na-akpọ ha chief ka etidele ịfụ ha na ọ bụ na olu obodo ahụ ọ nọ n'ime ya na ọ ga-aka nwee ugwu maka na a ga-ajụ esi ya ihe anụnwa Igbo ọ na bụ ụmụnna chiri ga echichi ya ka ọgwụ aja aka ochie onwe ịmana sị na onye ji aka wee ochie onwe eze ụbọchị okpokwu n'isi fọrọ ọfọ na ebe eze ege echiche nwanne nwoke onye agbakọkwolo mana ịkpọ mba niile ọha na eze niile amagora nọ ihe ụmụnna jikọtara aka ọnụ wee ochie mana nke na-ewesi m iwe bụ na ọka ya bapụta onye na-anaghị atụ ụtọ ụmụnna onye na-anọghọ n'obodo ịghọta m na-ekwu a onye na-amaghọdụ dịka na-abatabaghị obodo he ọtụtụ alụ ịnọ na be gị na ndata na onye ha bụ eze na obodo dị dịka na mụle na ugwu Awụsa achịgụ na onye a bụ eze mana abịakwa onye ha isiokwu atụ ụtọ ụmụnna enwe ndị anaghị atụ ụtọ ụmụnna enwe ndị anaghị emedo ihe dịka ime ihe obodo ji mara ha na ha nọ n'obodo mana eji n'obodo ahụ asụ na-echi ha echichi ị na-echi ha echichi ọ na bụ ụmụnna ha jikọtara aka ọnụ wee chie ha echichi maka m na-aghọta echi nke a m na-aghọta bụ na echichi nọ na mba ka m na-aghọta nke ihe echichi obodo ebe ha nọ ka m ghọtara ịghọta m na-ekwu maka ọ bụrụ na onye na-eme ọfụma ohe obodo ya akpọnata onye ahụ si ya ebe ọ bụ na ihe dota ya na ihe dota na ọdọgọ mma akpọnata ya n'obodo echie ya echichi ahụ echi ya na ochie o nwere ugwu mana ihe a na-ekwu bụ na ndị ha na ha nọ n'obodo ịma na ewere otu dị iche iche otu ndị Igbo ewekwara ọha na eze n'ụzọ ije ewere ndị na-akpọ onwe ha ndị na-asụ Igbo n'ụzọ ije ya bụ Igbo speaking community ewegasịrị ya n'obodo dị iche iche ha wegasịrị ngalaba dị otu a na-ekwu na ọ bụ ụdị ndị dị otu a na-echi ha echichi na-enwe ike nọgide ndị ọha na eze n'ụzọ ije na ndị Igbo ọzọ akpọkọnata ofu ya mana ewe ebe ọ nọgide dabazie ndị si mmụ Igbo na-asụ Igbo n'ogbe na-asụ Igbo wee si na ọ bụ ha kwesịrị na ọ bụghị ndị ọha na eze kwesịrị ichi emechazie aga n'obodo abụ oge ahụ ndị eze ọdịnala n'ala Igbo jeziri ebe a ka ha dozie ya ejezie ebe a na-ewezi eze wee ike nọgide ewe eze ise n'ofu ogbe ebe ha bi maka na ndị nga ga-asị na ha eze nke a bụ eze nke ndị Igbo speaking nke ọzọ asị mba na nke a bụkwa eze ndị ọha na eze onye ọbụla azụrụ isi agụ na okwu mmemme na ka onye ahụ jidere ọ na-achịrị ndị nke ya meziri na ọ bịara wezi ka o si adazi ọ dịzịa ka ọ bụ ihe ihere na ndị Igbo aghọtasịghị onwe ha ka a ga-esi wee na-azụ eze azụ na ụzọ ije ya mere a ji jikọọ aka n'oge a jeziasị ha mba ha chọkwa ịza afa ma ọ bụ na ha chọrọ iwepụta onye ga na-afụ maka omenala n'ụzọ ije na ọ kaara ha mma na ha azabara onye ndu ha wepụta ofu onye akpọ onye ndu kama ha aza na eze ma ọ bụ igwe mana ha ka na-aza ya onye ka m na-ekwu mana ịmana asị na ndị kwuru okwu si n'ọzọ bịakwara ọ bụrụ mgbe ọya bụ ihe m na-ekwu na ọ bụrụ na mgbe igwe obodo na ọtụtụ ndị dị iche iche malụ otu esi eme ihe ụdị ndị anụnwa bụrụ ka igwe obodo ka ọ dụwara ije dịka na igwe ahụ maọbụ zifuo na owu ese na edoto anụnwa na-aza eze dị ụtọ anụnwa na mgbe ji bụ ya ji aka ya wee ochie ebe eze maka ihe m ji ekwu ya bụ na enwe ọtụtụ ndị na-amaghị ebe omenala
na-aza eze enwe ọtụtụ ndị ha na-aza eze na amaghị otu esi agụ ọjị nkịtị a na-aga agọ na ama otu esi agụ ọjị mana eze bụ ihe omenala ka ọ bụ oke onye ọbụla bụ onye igwe ka echiri achụ na igwe bụ igwe ụka gbasa m otu ga-esi ihe akpọ omenala maka na mgbe aka bụ wa na-echi echichi na abachọ echi echichi a na-amata onye anụnwa na egbulu anụnwa mara ihe a na-eme n'obodo a na ha emeghe nsọ ana na-emeghị ihe ọjọọ na ọ naghị ezu ochi na ha mgbe gbakọta mmadụ ama bifo echie mmadụ echichi ọbụla na-echi echi mana nke ugbu a bụ onye gbata ego ọchọ ohe bụ ụzawa ihe ọbụla nọ ndị dịka na igwe obodo ma ọtụtụ ndị dị iche iche abụ ha ka ọ bụrụ ka na mgbe igwe obodo na mara ihe bụ omenala dị n'obodo mara otu esi achịkwa obodo ha nwa ka ọ dụalụ imekwa ijikọ aka ọnụ ịghọta m na-ekwu a wee si obodo dị otu a ịma na abịa n'obodo ọbụla emere mgbe ọbụla mgbe ha ji abata igwe obodo ọkwụọ ihe dịka ga eji akwụ ekwe na be anyị akwụ ekwesị onye ọbụla bụ onye na-azọ nke dị ụta na-enwekwu mgbe o ji bụrụ ndị saịda ndị obodo a bụ ihe chi ga-echiche ha mana ịma na anyị bịa n'ụzọ ije anaghị abụso ofu ogbe na-ebi ebe a maka na ebe ha na-azọ bụ Igbo niile n'iji maatụ ewere ofu obodo ha nọ ma onye Abịa ma onye Imo ma onye Enugu ma onye Anambra ma ndị Delta ndị ọbụla na-asụ Igbo na-ebikọ ebe a ndị agha ọ naghị asị na nke a bụ ofu ogbe ndị ede a na-ejikọ aka na onye abụzi onye ọbụla na-asụ Igbo na onye a ga-abụ eze ha ihe ha ji bidokwana ya bụ ka omenala Igbo ghara ịnwụ ha nọrọ ebe a ha na-eme emume dịka iri ji ụfọdụ n'ime ha na-emekwa ọ bụ emume dị iche iche a na-afụta na-ewere ụdị omume a na-emekwa na ebe ha si maka ụfọdụ bụ ndị ụmụ ha mụrụ ụmụ ha na-anatabeghị kemgbe a mụrụ ha ụfọdụ ewegoro ụmụ ha anatabeghị mara ebe a mụrụ ha ha sị kama ndị a ga-efu ka a ghara ịma ka esi eme na be ha ka ndị dị otu a bụrụ ndị ga na-eme omenala achọ ime mmemme na-ewere eze na ihe ndị ọzọ dịka isi omenala na ka esi eme ya ebe a mana ihe a na-ekwu bụ na ụfọdụ n'ime ha dịka isi kwuo aghọtachaghị na ọ bụ omenala ka a na-eme anọkwa n'ebe a sị kee ka mmadụ ga-esi were eze n'ụlọ o jezie n'obodo ọzọ jekwa bụrụ eze ọ natabaza gịnị ka ọ ga-abụ ha ji si na ha nata n'ọsọsọ n'ụzọ ije ka ha wedebere ndị ha na-achị ha nata n'obodo okpuo eze ha ekpugodo ya debe n'ụsọ ha fụ eze obodo ha akwanyere eze obodo ugwu dịka o si kwesị mana eche m na ọ dịzi otu a aka m na-asị na ọzọ bịara na ọ bụ ka na ọ bụ na ndị eze obodo na-achị anyị ka ọ dụwara itinye ha ebe okwu a na-ekwupụta ebe ha maka ọ dụwara iji uche tụne maka na ọrụ ọbụla apụta nwere ndị ọba aka ọrụ bụ ndị na-alụ ebe ọrụ ọ bụghị na anyị nwa bụ ka na ebe a bụ ikwuru ndị mmadụ na-ekwe ihe dị mma na-ekwe nke adịghị mma ọ bụzi ọha obodo ka ọ dụzara ijikọ aka ọnụ si na nwoke na nke na ọdụghọ mma na nke na ọdụkwọ mma ya mere anyị ga-eji gbapụ ekwentị ugbu a ka anyị wee kpọnte ịma na ihe anyị na-ekwu ebe ọ bụla ị nọ wee na-ege anyị ịmagoro ihe anyị na-ekwu ọ dị mma iwe eze n'ụzọ ije anyị kwugoro ihe a na-ebutegasị ụmụ ndọrọmandọrọ ma ọ bụ ndọrọ ndọrọ dị iche iche ndị kwe na ndị ekwe ya ọ na-ebutekarị ya kedu uru ọ bara n'uche nke gị iwe eze n'ụzọ ije ewe awọm dị na ya 090 97711109 090 97711109 ma 090 2311109 bụ akara ekwentị ga-eji wee gaa ọ bụ na ebe ọ bụla ị nọ wee na-ekiri na mba ụwa Kpakpando na-abịa na ọkụ ma ha elekere ya 3:30 kwa ụbọchị Fraịde niile anyị ga-ewebezi okwu ugbu a ka ndị mmadụ tebe ya ọnụ biko gwa ya afa gị na ebe isi akpọ ụgbara ebe ka isi akpọ ngwa gaa n'iru nwanne o nke gbasatara ebe a na-esi esi na mba ọhụụ na ndị be anyị anaghị ekwe nchịkọlata and anaghị erubere ndị okenye isi oge m nọ na Kano ihe a butere nnukwu ọgbaghara ihe anyị sọjestịrị ha oge ahụ abụ gaa n'iru anyị na-anụ ihe ị na-ekwu ihe anyị sọjestịrị oge ahụ awụ ihe anyị chọrọ bụ Igbo prezident jeneral ihe ọhụụ na-agbachakara eze ihe hapụrụ ya ndị nọ n'ala Igbo mana o nwere ndị ji ihe aha achọ kọntraktị n'ebe gọọmenti dị iche iche nọ ọ bụghị maka ọdịmma ndị Igbo ka ha ga-ejiwe ego ha ile anya ụfọdụ ọ na-awụ ha bata ala Igbo ha bịakwa were anya ha jiri zuo eze n'ugwu Awụsa wee na-agọzikwa eze ha
eze so ihe ndị a bụ na-enye aka n'ihe ọka ndebe anyị karịa ijikọlata ndebe anyị afụghị m uru ọ bara ekele m gị daalụ nwanne biko gwa ya afa gị na ebe isi agbọ biko gwa ya afa gị na ebe isi agbọ Ọkịja Igbo gaa n'iru nwanne gaa n'iru onye bụ okwu siri ike maka na aga ebugodo eze bidogodo nke anyị anyị agọdoro mmadụ na-etinye eze ha bụ eze ọdịnala ịmara onye na-azụ eze ndị Igbo na narị ma na saụt enwekwara ike ịjụ ndị Igbo n'ebe ahụ n'eziokwu ọ bụrụ eze ha mana ụfọdụ na-azụ eze Igbo na anyị Igbo anyị eziokwu onye Igbo ekperi ọrụ Igbo eze ọya mebiziri okwu a siri ike anyị kwesịrị ibu ụzọ echebe nke emechigoro eze n'ala Igbo ahụ ya na ka esi echige eze na-echewe nke ndị ọrụ ndị Igbo daalụ okwu enwe isi maka emesiri okwu enwe isi bụ na ọbọgodo ka emechigodo eze niile ihe m ji kwuo na okwu enwe isi bụ na ọ bụrụ ka na mgbe a na-echi echichi na-echi echichi azụ na onye maara ihe bụ omenala mara nsọ ana ihe dị ụtọ ama na-eme maka onye bụ ịsa okwu azụ na emụrụla nne ya ọfụma mara ihe bụ ọdịnala ma na-enwe ọtụtụ ndị echiri echichi ugbu a na-amaghị otu esi ọjị nkịtị na amaghị otu esi agọdọ ọjị enwe ndị echiri echichi ewetara ọfọ onye ma amaghị ebe ọfọ ahụ e nyere ha n'alụ ghọta m na-ekwu a na ọ bụrụ na ndị be anyị chọrọ ime ka ọ dị mma ihe anyị ga-eme bụ na ka ibido from ndị ahụ ndị nke dị na ghọta m na-ekwu a maka na enwere ọtụtụ ndị bụ igwe obodo na-amaghị otu esi ọjị nkịtị anyị bụla na-aga agọ na-amaghị ebe bụ omenala gwaza m ibe ha ga-achịta oke ụdị ụta mee na mba ha ga-ama ihe bụ nsọ nke ịgwa ụdata ihe a bụ nsọ ọ dị mma ya bụ na ihe ị na-ekwu dịka Ọkịja zikwuo maka ndị a maka na ọ bụrụ na ịgwa gị nke bụ eziokwu ọ bụrụ na ebumnobi ihe si hibe ndị eji echi eze a ka eji echi omenala ya agaghị na-anwụ otu ose ahụ maka eze ọdịnala ike sikwuo ụfọdụ abụdị afọ Igbo ka ọ na-aza ụfọdụ bụ ịbịa be ya sọsọ bekee ka ndị ezinụlọ ya na onwe ya na-asa ịga ebe ha na-eme nzukọ ọ bụ sọsọ bekee ka ha na-asụ ụfọdụ bụ ndị na-amaghadị oke maọbụ ụmụnna one na one ha were n'obodo ebe ọ na-achị ị ga na-ekwu n'eke nke bụ ga-ebute mbụ nke abịa na bezi ọ bụla ọjị gburu ka a chịwa ha ma ọ bụ eweta sọ wine hụtije mmenya igbodo bụ mgbe eji aga ọfọ ọjị igbodo bụ ọjị eji aga ọfọ ewezi ya bata na be na ime abụọ hụ mkpụrụ ọjị Igbo n'ebe ahụ ụdị ndị a bụ ndị na-asị gị na ihe agbanwego agbara ọfụ ka na-azazi igwe echefuzie ihe niile gbasara Igbo ebe mmadụ na-aza igwe ụka ka ezi ibe ịchọzi ọfọ omenala ogo ga-emetụzi aka anyị nọ na a na-echi igwe n'ụka ka anyị were ndị na-akpọ gwa ya afa gị na-ebisa gbobe ya nkenke ọ ga-adịrị gị mma odogwu Okonkwo ọ gaa n'iru nwanne nwanne daalụ ọ bụrụ na ị na-ahịa ihe okwu anyị iweta kịta bịa na-eso okwu be ndị ofe mmanụ maka na azụ na-ewere igwe na-ekpu ihe ma nke onye ahụ nọ London bịachiri eze na beba ndị ọbabaka na na-ewe ha nke ahụ na-enye iwe na anọ na Yoruba land so ọ bụrụ ihe sewere okwu ebe ahụ ihe anyị na-ekwu ihe ndị ọhaneze kwuru ka sọpọtụ na ka anyị wee ndị uzu akesi Igbo prezident jeneral ka na anyị na-akpe nke anyị sere okwu ọ na-ese okwu na Sokoto ọ na-ese okwu na Nina nke Sokoto setere okwu onye nke jere fọsụ onwe ya kọmishọna na-edepụ ihe okpu onye na-achị obodo ebe a bụ ihe okpu ka ndị Igbo na-ekwetere nke mi na-asewere okwu ndị Igbo ekwetere ndị ugwu bụ ihe okpu ọkọmishọna na-ekpu ihe okpu so okwu taa nke Kaduna na-eso okwu nke Katsina na-eso okwu emechezie ọdaoze Anambra Imo Owerri Abịa ode Anambra na ode Enugu awere ọgbụgbutesiwe onwe anyị nnukwu ọdaba so ihe ga-agba ya ebe a na ihe ndị ọhaneze kwuru ha nyochiri ihe ahụ ọfụma wee si na ọ ga-aka mma ka a na-asị na Igbo prezident jeneral ka ndị akụwaziri isi n'ala ndị kwesịrị ekpeta ezi ya gazi bụ na Igbo prezident jeneral ka e ga-arụzi ọrụ onye ka a na-akpọ eze ndị Igbo na-akụziri onwe isi n'ala bụziri nwa ụmụnwanne ndị ugwu
ana ife onye nketa na Kano nketa na Kano bụkwa mgbe anyị nụrụ edoketi ete Enugu steeti ha mechiri zobe zoni by state enye ndị Enugu anyị gbakọta si nwanne anyị nwoke onye nke Wike si ya ị ga-abụ eze ọsịnye achọ ha onye nke eze ajụọ ya so ga-abụ si ewere ihe mgbe e nyezire ndị Anambra na ndị Imo na onye nyere ya ejighị ego ọgwụma ọ nọ na-agwụcha ọgwụ ya na biznes ede kpọpụta onye nke ọzọ si na ya achọghị chi ya bụrụ igwe ewezetu igwe na Kano ọgịdaba rute nkịta m na-anọ nke ọzọ jee na nke ndị Kano kpuru okpu nke ọzọ jee na nke ndị igwe rekọd eze nke ọzọ ọrụ na Kano nke ọzọ okpu ọha wee tu eze ọ bụ na onye nke aka wee ụbọchị enyi mana nke ọzọ gbara ọsọ na ma m ka esi aka mere onye nke ọzọ gbafua so ya m na-agba na ihe ndị ọha ndị Igbo kwuru ọha eze ndị Igbo kwuru ka stand na anyị gba n'ebe a na-afụ ihe anyị na-eme ebe a enweghị ihe dịka eze Ọkachuzuka na-agwa n'otu group of people jee fọmụọ ya ha fọmụkwa ya ha sịghị nọ ka were na-anata sọntịn gọọmenti ọgba politiks ka a na-etu ewute ya ahụ ị gaghị ama mgbe a sị na-eweta ihe nke kerie ya ihe dị mmadụ ga-eje n'obodo Chineke ma ndị obodo amaghaghị ịma aka ọ bụ onye ịma aka ọ bụ onye ama ijikwado ya ebe eko ya si wee fụta onye kpunyere okpu ya na ịma ha so biko ihe ndị ọha na-eze kwuru ga-ezilu ka anyị na-enwe Igbo prezident jeneral anyị na-enwe n'ahịa ha ojiji ọ chọkwara isi senata ndị nna ya chiri ezi Okonkwo daalụ ezigbo mmadụ dịka ihe Okonkwo kwuru ebe eze maka na nke anyị fụrụ eje na Lagos na obodo ihe ọ na-ese okwu ihe ebe a ga-apịa iche eze ịma na ikwubugo ya n'ọwa ọha na-echi eze na ndị obodo na-agbakọta echi eze a ga-echi o jeza na adara eze ọzọ na ana m na-ekwu uru bụ na gụnwa bụ onye Igbo na-eji adara onye ofe mmanụ na ana ya echi ego eze onye ofe mmanụ maka eji agọ nke ugwu a onye ugwu maka eji agọ ọfọ omenala ọ na ihe ya kwuru onye ya gwa mme ka ị ga na-emezi maka na enweghị mgbe a kata asịrị okpukperechi anyị na okpukperechi nwere ka ndụ ọfa anyị na-agụ na nke ha abụghị ofu ihe obodo ọbụla nwere nsọ nke obodo ha nwa ana nsọ nke obodo anyị na nsọ obodo ha abụghị ofu ihe mgbe onye ugwu pụtara okpokubere ọ na-agọrọ ọfọ Igbo sọsụrụ ọfọ okpubego okpu sọ ọfọ gonyere gị n'aka onye ọsịbe ha na-akpọ ọfọ biko gbadata ya gwa ya afa gị na ebe isi akpọ udo dịrị gị ezigbo mmadụ afa gị na ebe isi akpọ Olisa gaa n'iru ebe ka isi akpọ gaa n'iru Olisa daalụ ọ dịkwa na ịma na onye ọbụla jiri echichi n'ala Igbo ọ ga na-egbu mgbu mmeri mana o nwere ndị dị anọ na obodo na-emepe ụdansi a na-egbu mgbu mmeri ha nwere ya n'ebe obodo ha apụta n'ụzọ eyipi were zuo gbada ya ha n'obodo wee bụrụ ịkwanyere ndị obodo ugwu abịa ihe gbasara eze a na-ekwu maka ya ana m agwa ụlọ eziokwu onye Igbo jere obodo ọzọ echie ya eze ebe ahụ onye chiri eze ọgọrịa ọfọ omenala ndị obodo ahụ ka ọgọrịa ọfọ omenala ndị obodo ndị Igbo awara ọjị ndị Igbo ọgbụrụ ejiri enyi ya ọ bụghị ezigbo ihe ka ọ bụ ọ bụrụ na na-achọrọ ime ya ịma na ihe a ga na-echi bụ onye ndị Igbo n'obodo na-etu a ga-ewepụ eze mma ana m ekele unu ọ gwara ndị obodo anyị na-echikwanya bụ eze n'obodo ndị ọcha mana ọ bụrụ na ọ chọtaruo na obodo anyị ọ dị eme ka atụrụ na ya bụ eze kacha ọ ga-esi nwayọ ya bụrụ eze ime na-eze obodo bụ onye ikpere n'ala otie ya ka na-azụ daalụ ịma ya dịka ihe anyị kwuru ọ ya ka anyị ji asị ebe mmiri si maba omenala anyị ka esi metọọ ya dịka ihe a na-ekwu ebe a dịka nke Lagos eze Igbo Lagos oge a na-echi ya gboo n'afọ one na one gara aga o jere na nke ọba nke nọ na Lagos ọba ahụ wee nabata ya nọrọ ebe a wee wenizie ya mee ya omenala ọ ya abụzi onye ama dịka eze Igbo na Lagos
nke a wee gaa oge emechaziri nke a ya wee bidozie jebezie na obodo dị iche iche na-ewepụtazi eze ya ojiziri aka ya chibezie eze mana nke mgbe echiri bụzi onye dịka nwanne anyị nwoke o jedara onye obodo nke ọzọ na nke a wee nabata ya bụrụ mara na ọ bụ ya bụ eze mana otu eze aka ndị a niile o chichakwara wee zibazikwa na azọbazi isi zọbazi ya azọ wee na-ewepụzi ihe bụ ebumnobi eji echi eze ahụ bụ ịkwalite omenala ime omenala dịka isi kwuo na ụfọdụ n'ime ha ma dị omenala ya bụ na ọ dị ka ewe ka ọ dị onye na-amara omenala adasị na ha na-akwalitezi omenala ọ dịkwa n'ala Igbo a ngwa anyị m chọrọ ịjụ ka m si ụta m si nọrọ mgbe eze ọdịnala ọ na bụ ka m chọrọ ịnata eze ọ bụrụ onye ofe mmanụ maọbụ onye mgbago ugwu ka m ga-eje daa oke ọ bụghị otu m si aga ọjị go eji aga ọjị ọ bụghị otu m si eme omenala ka esi eme omenala ọta m na-ekwu a omenala ọbụla nwere nsọsụ ya mana ndị Igbo so nke mana ndị Igbo nọ na Lagos bụ ụzọ họpụta ya ha wee kpọziri ya bụ ka e wee mara na ọ bụzi onye a na o sogoro na ọ bụla ta eji na-eme ka ọ dị mma ọfụma like ọ bụla eji na-eme ka ọ dị mma kwere omenala Igbo ugwu and ihe na-emere Igbo ihe ugwu ihe kwesịrị ime ọ bụrụ na ọha obodo ezukọ site na ha chọrọ ka echi onye na ndụ onye a na-ebi n'ọdụ ha mma ịghọta m na-ekwu a ihe ga-eme bụ ọ bụrụ na ha enwe mitin ha kpọtanyere ka mmadụ na-atọ ma enọ na mitin ahụ ọ bụrụ na eze obodo onye ahụ ejekwuje eze obodo onye ahụ si dat na ha chọrọ ka emezuru onye omenala a na-eme n'ala Igbo aza eze onye Igbo weta ọchị gọọ ọchị ga-eji aga ọchị mee omenala ka esi eme omenala so onye ha ya dịkwa ndụ biko gwa ya afa gị na-ebe isi agbọ ekele gị ndị afa gị na-ebe isi agbawa ndị eze Enugu dum eze ọha na-ekele gị ekele onye isi ekele kwere m dịka mụ na nwa m keda ihe mbụ eze Enugu mana abụ onye aka ma ngwụ anyị nwere eze be anyị eze Enugu mbụ adị m ekwu maka onye be anyị nnata be anyị eze Enugu afọ ụtụtụ ka echiri gị echi echiri m eze Enugu wọch ndị wọch na nguzodo chie m eze Enugu wọch ya ka m chiri ndị na-adị wọch mbeziri ha niile anyanwụ daalụ so ya bụ ime ọbụla mee Chineke be mbana na ndị nọ n'ugwu Awụsa onwe ya ga-echi ha nataba anyị ha ga-ekwurịta ha chiri ya ndị ugwu Awụsa anyị sọkwa anyị chie anyị na-agụ ịganye ikpebanye ịdọ ndị be anyị manya chiere anyị ihe chi anyị echikwere eze n'ugwu Awụsa ka anyị wee nwee ike na-etigbu ụtụ ọba ha na-eturu mana ọ bụrụ ka onwe oke ekenyere be anyị aza eze itinye n'ugwu Awụsa onye a ka anyị si eme be anyị n'ugwu obe anyị daalụ eze Enugu daalụ amekere oke ịfụ okwu na ọ bụrụ atị na achọ ime ka ọ na-adụ mma ọ bụrụ atị na onye ahụ na obodo ọ ga-abịa m ji kwuo na bụ na ndị na mitin ahụ ha laikele onye obe edute na ala Igbo aga ọfọ Igbo ka esi aga ọfọ eme omenala ka esi eme omenala n'ala Igbo weta okpu ahụ bezi onye ahụ kpọgo ya eme ihe o mere nke bụ eziokwu bụ na ụdị emetọna na eze na-abụ n'ime obodo eze ma omenala ọ bụghị onye na-agịta kpata ego ịfụrụ nke eze Enugu kwuru ma otu ọbụla afọ ahụ bụ ihe dịka ndị Yoruba maọbụ ndị na-azọ ndị echi n'ime obodo ndị ọzọ ewe ụdị echichi ị ga-azaba ị mara na ọ bụ alụ ka ị mere maka na ị were eze echia gị onye isi ndị na-edozi elekere maọbụ onye isi ndị na-edozi ihe ọbụla nke unu na-edozi ọ dị iche na mmadụ bịa sị na echiri ya eze n'obodo dị iche iche maka na eze eze bụ maka omenala ọ bụghị maka ịnọrọ n'ọya mere ịmana ụmụ ihe a niile ịmana ịga n'ụlọ ụka ụfọdụ a na-echi ma eze ịmaka na enwe iwe bụ na ndị na-ekpuchi okpu ahụ na isi ha gọdọ ọjị ma ọ kọọ ọkụkọ ihe na omenala na amanị ya ịghọta m na-ekwu a onye ahụ na-echi eze na-amaghị ebu n'eze ka ekwe n'ụlọ eze a na-echikwa nne onye na-agbọ biko gwa ya afa gị na ebe isi agbọ ekene gị nwanne o udo dịrị gị ndị ebe isi agbọ ngwa gịnị ka ị na-ekwu na n'ome nwere ọkụ fọlọngụ n'ome na-ara ara na mgbulukwu onwe ebe anyị emela anyị ka anyị wee mụọ ọkụ ngwa daalụ
ka ezo asị na bunu na naira si na bunu na-enwe naira ụgbọkọ wetago nke kemgbe ikuku buru sisi mgbe ikuku buru ihe anụnwe bụ mana tupu ikuku eburu na-ewe ọkụ n'ụwa abịaghị na afọ n'ọkụ nke mana unu nwere ndị gbara ọkpụrụkpụ kedu maka wezi unu zọrọ ndọrọ kwesịrị iyi aka na ihe ndị unu nwekwara eze na ịmara ofu onye na-amụkwa n'ụkwa na dere n'ekwe eziokwu ofu onye na-amụkwa n'ụkwa na dere n'ekwe oke ebe nwoke nwa na-eme ọfụma ekwe ndị kwata na-eme ọfụma ọ hapụrụ ga abụ ya ma fuere dị ten ọtụ ndị dị iche iche bụ ndị gbakọtache n'obodo anyị ebughị onye chọrọ idebanye n'ihe ahụ maka na ejekwa gọọmenti na egbogochite n'ekpe mkpadụgụ na ahụ ha emere ike inyere gị aka ọ bụghị ịtụkwuru na-asị na ọ bụ ka na ndị na-ebu ndị gbagodo na saịdị anya ahụ jekwujere ndị gọọmenti ndị ebe nyere ya aka n'ebe dị ụta ihe dị ụta ama ndụ ọ dị ma ndị na-eyi ọkụ ama m na ụnụ na-anụ ya ndị na-ara na ha ewe ha ọkụ na o teela nke a bụ ike eziokwu a na-ejekwa ebe a na-afụ otego ọkụ dịgidebere ebe a unu mara ihe unu ga-eme enwe ike ọ bụrụ mana ndị ọkụ ime obodo wezi ka o si adị ịmana ewe oge ụfọdụ anọgide hibe otu na ndị a na-afụ maka ọkụ anaghị ama ihe na ndị na-eweta ọkụ na-akpa asị gị na nke ọzọ ji mebikwa sị tụba ụtụ atụgide ụtụ ndị niile gba ọnụ na-eru n'okwu n'obodo a niile ọkụ na-adịghị unu pụtanụ jikere iji ihe a ka mara onye ji na ọkụ abataghị na bunu ya ka anyị kwesịrị ime nyochasịa ya ọfụma maka na enwe ndị ga-asị na ha nọ n'otu ihe ha na ndị na-eweta ọkụ na-akpa agaghị agwa ndị obodo ha nọgide asị tụọ ego atụgide ego agaghị afụ ihe ha na-afụ ọ dị mma biko ndị na-eyi ọkụ jeni yenu ndị mburubu na ndị na-ara na ndị n'ume na ọgba ọkụ ekele gị ndị ebe isi akpọwarị gwa ya afa gị Udochukwu ọ ga-adịrị gị na mma gaa n'iru ngwa ana m anụ ihe na-ekwu gaa n'iru ọ bụzi ndị ọchịchị gọvanọ bụ ihe na-ekwuzi onye ga-abụ eze anọkọtasị na-ewofe eze ma ọ na-eme suspenshọn nke a mere n'ezi agụ ọnwụ mgbe a na-azụ eze n'Udi mgbe Sullivan bụ gọvanọ Sullivan nọ n'ebe ọ nọ were ofu onye ọ laikiri tinye hafụ onye nke ọzọ ebe ọbụla gọvanọ fan nkịta na onye a ga-abụ eze onye ahụ abụziala eze anọkịtakwa n'ụlọ ndị ụfọdụ ọfọnye onye ọzọ asị na gọvanọ kwuru a na-enwezi ụdị igwe PDP na igwe APC taa ka omenala Igbo ga-esi wee na-aga n'ihu ka o nwere ihe ọzọ enwere ike ime ka gọvanọ wepụ aka ka ndị obodo were aka na-ekwu onye ga-achị ha eje ụlọ ikpe asị na kọt ga-ekwuzi onye ga-abụ igwe nwanne ajụjụ ahụ ọ bụchaghịkwa eziokwu maka na obodo nke mụnwa ndị obodo gbajikọrọ aka wee wepụta igwe anyị oge ụfọdụ obodo ụfọdụ na-abụ ha jikọ aka ahọpụta onye bụ igwe ahọpụtacha onye bụ igwe ha ahụ ha ewoziri ya wee wejere onye isi ọchị obodo ebe ha nọ dịka ọchị obodo Enugu ọchị obodo Enugu pụtazi ọsọ bụ onye a ka unu kwekọrịtara ejezie jebe ije ka a ga-esi ihe ya mmemme akwụkwọ na ichi echichi mana ọ bụchaghị ezi ndị obodo nwa amaghịzi na-ewe ndị ọzọ na-esi n'azụ jesi na ndị obodo wepụtara na ọbụ ọzi onye a ga-achị mana ama m na imirikiti obodo bụ ndị obodo na-ejikọ aka a na-ejere ya ije a na-ewepụta ụfọdụ ewe ike mmadụ na-aba apụta mmadụ atọ apụta ọ bụrụ n'ihi obodo ka kwekọrịta onye obodo ka kwekọrịta ka a ga-emecha wee wejeziri onye na-achị onye isi obodo ebe a na-achị dịka gọvanọ ịfụ ha na m na-asị na agbara ọgwụ fọtara ọ bụ na ọ bụ na agbara ọgwụ fọtara ọ bụ na mgbe aka na-eme omenala onye ọbụla na-ahọrọ eweteti n'ọkwa obodo anaghị egosi na ehụrụ onye a oke ọ bụrụ na mgbe waka bụ mgbe ọ na ihe mesi omechi ha bụ dịka eziokwu adịghọzi ana ya kpọzi aka dịka eziokwu adịghọzi maka ofu ahụ ọbụla na-agbara omenala ọsọ ọ bụ omenala ka bụ omenala bụ ife a na-echi mmadụ echichi enwe ndị na-ewepụta ka ha obodo ya ewepụta mmadụ dịka ebe na vileji ọbụla ewepụta ka ofu onye ejee njụ ahapụta mmadụ na-aba chọ ka ha chie echichi ahụ bụ onye ga-echi eze obodo ahụ ejee n'ihe jụasị mmadụ na-aba ka onye gachi obodo ọdụmma mana eze ọha iwebe eze a na-ekwu ka esi wepụtaba ihe ịma na ọ bụchara ka anyị si achị
n'Igbo ka anyị kwuo nke bụ eziokwu maka na ndị ọcha wepụtabaziri onye na-achị a na-achị n'ọgbọ onye kachasị tọ ka a na-akwanyere ugwu na ọ bụ ya na-eme nzukọ n'obodo gboo ndị ọgbọ nke achịsa ọgbọ ọzọ achịba onye kachasịcha bụrụ onye ndu mana ndị ọcha bịa ka e wee na-ahazi ihe ha na-nọgịzi yebezie mkpara nke emecha sụọ ya ọ bụrụ warrant chief ndị warrant chief a bụ ndị emechazi kpọbazie igwe na eze na ihe ndị ọzọ ọ ya ka o ji dizie ka m ewe ka ọ dị mana ihe anyị na-ekwu bụ ebumnobi eji hibe eze a ọ bụ ya na-aga ọ bụ na ọbịa ka eji hibe ya n'ala Igbo eweziri ike iwezi eze ebe ọ bụ na eze ọdịnala kwesịrị ịma ihe gbasara ọdịnala ekwesịrị ije gbozie ya na obodo ndị ọcha na obodo ndị ọzọ na-abụghị n'ala Igbo ọ ya ka anyị na-ekwu gwa ya fagị na ebe isi akpọ Ọkịja ọba ndị kọtụ nwa gọvanọ jiri eze ndị Igbo n'ọgwụgwọ eziokwu ọbọchị ndị ọdịnala ọbọchị ndị obodo na-esi eze kịta ahụ ịkpọkọkụ ugwu eziokwu ede obisikwa n'ala Igbo ọ dị mma Ọkịja nke a bụ na ihe na-emebi nke a bụ mana ka o si kwesị ịdị bụ na ndị obodo na-ewepụta imirikite obodo ha jekwa na mecha wee jee mee ma emume ya na-apụtakwa sị na ha ego ha wepụtara na onyeisi obodo onyeisi ala obodo abịa ego ya aka na ọbịa ka e yezere akwụkwọ mana ndị ọzọ na-esizi n'azụ ka mana ka o si dị bụ na ndị PG ndị na-afụ ma ndị otu ndị ga-eso were ọkwa ụbọchị anyị ga-eme ọ PG na eze bụ ndị na-achị obodo PG a na-enyere eze aka n'ịfụ na ihe gbasara ọchịchị mmepe eze ọdịnala anọrọ na-ahazi ihe ọdịnala dịka onye isi obodo ọ ya ka esi eme ya ọ bụrụ na ije a ga-ajụ unu n'uwekwa onye isi mmepe obodo nke a na-akpọ PG ekwekọrịtacha ajụọ na-ekwekọrịtakwa n'ọhụ ya ọ etu a ka m ji mara ekwesịrị ịda na-adị mana ọ bụrụ na ndị ọzọ na-eje n'azụ nke a nwekwazi ka ọ dị onye na-akpọ biko gbadata ya ngwa gaa n'iru Somali na gaa n'iru aja n'isiokwu m na-akpa maka eze na-echi na mba aja na mba nke ahụ pụrụ eze kọ nke a bụ ọdụ na-achọ kọntrakt n'aka gọọmenti ma ọ nwee ihe ọzọ ha na-achọ ụfọdụ bụ ya na-eji azụ nganga esonye omenala anyị ka m kwuru nke bụ eziokwu omenala enweghị arụ nọ na ya onye ọbụla ji arụ ọ sị onye ji otu esi atụ enyi na-eji ngọngọ bụ egwu jiri ngọngọ bụ egwu onye kpatara nkịta ndị nkịta ha ada anụtụsi aka so ịkpata na ọ dị igwe enweghị ya arụrụ n'ọba so ndị ọbụla na-echi eze na mba nke ha na-eme fọtụlọ biznes ka nke abụ na-abịa n'usoro nke ahụ mana ihe ọzọ m na-etinye ọnụ bụ na ndị gọọmenti wepara anya na otu esi echi eze n'ala Igbo maka ihe a na-emebi ọtụtụ ihe n'ala Igbo mgbe ndị gọọmenti wepụ aka ọrụ obodo na-eji aka ha ahọpụ gọọmenti ala Igbo mgbe ọ ga-adịrị ụlọ mma. Daalụ Somali daalụ anyị na-abịa chaza anyị na-aga n'ihu abụ m Chizzy Ani ekwe na-akụ n'obi eze nna m ekwe na-akụ n'obi eze nna m ekwe na-akụsi ike ekwe na ha ekwe na-akụ n'obi eze nna m ọ bụ n'obi onye ka ekwe na-akụ na ya ize ọgụ na ihe mere onye ndị ga-eketa ụjọ na-eri anyị na-enwe n'ihi ake n'ụwa ka omenala eje ha anazi ana ize ọgụ na ihe mere ma agha ndị aka ji ọfọ bụ eziokwu ize ọgụ na ihe mere ma agha ụmụ ebe iyi unu enu na-eme ize ọgụ na ihe mere ma agha ọ nụtara gị
perikoma were ya wayo ihe anyị mabụ na omenala aje ya na eze ọzọ ọ bụrụ na ugbu a ka ịgbanyere ekwurekwu ga anyị na-ekwu maka ndị na-echi ndị Igbo na-echi eze n'ụzọ iche na-abụghị n'ala Igbo ọ dị mma awọm dị na ya kedu uru ọ bara maka na ebumnobi ha bụ ka akwalitebe omenala n'ụzọ iche ka omenala anyị ghara ịnwụ n'ụzọ iche mana dịka o si ada ọ bụchaghị ihe anyị bụ n'obi wee chie eze ka ụfọdụ na-eme mere na emirikiti na owegoro oge ndị eze ọdịnala nọ n'ala Igbo jere n'ụzọ ije jigasịa wee gwa ndị niile chiri ụdị echichi a ha gbanwee afọ ha zaba ndị ndu ndị Igbo n'ụzọ ije ha wepụ eze wepụ igwe maka na igwe maọbụ eze anaghị ewe eze na-abụ n'ofu obodo anaghịkwa na-ewe igwe na-abụ n'ofu obodo ọ ofu ya na-achị obodo iwebezie ya ndọrọ ndọrọ apụtabazie ya ntakasị apụta ya ya mere ha ji si mba zabanụ ndị ndu n'ụzọ ije hapụ ihe gbasara eze hapụ ihe ọbụla gbasara eze maọbụ ọdịnala anyị wee na-ekwu ya dịka azikwughasịa si ndị niile a na-echi ma ndị nọ n'ala Igbo dị ọ bụ ebumnobi ịkwalite omenala anyị ka ha na-emezu ngwaganiro ọ na-ekwesị isi n'ala Igbo ya ebe ọzọ na ya echi kama onye ọbasi na-enye bụ onye ndu ndị Igbo bi n'ebe dị otu maọbụ ebe dị otu nke bụkwa ebe ahụ ọzọ chekwa na-ebu gwakwa eze ọzọ ọrite ndị Igbo iri Igbo kama na mkpoji akpa na okwe ndọrọ ndọrọ ọchịchị ha na ọzọ ekwe ma dị na ime omenye wane anụ m na na-ewetago eze unu na ụnata eze anaghachitago oke a na-achịtago mmadụ ibe na naira ọ dị mma eche m na ọ naira ka ikwu ngwa gaa n'ihu a sị na nwa eze anasịchago ọ dị mma gaa n'ihu ekwesị iwepụta ndị obodo enyocha ọ bụrụ iwenye eke n'ụzọ ga-etaghachi okwe ndọrọndọrọ ọchịchị nke ka dị anya ọ bụrụ na onye nke okike onye ọbụla enwenyere okike onye ụlọ okorie onye nke ka onye ọbachịrị mana ọ bụrụ na mgbe ụfọdụ ya na ama ga-eji mee n'oge na mmụọ akpọ enyi mmemme iwepụtara onye ga-abụ eze mana ebumnobi bifo bụ ka ewule na-achịkọta omenye ọnụ ụtọ na-akwalitekwanụ omenala anyị na ọdụm na mma ndị Igbo ga na akpaziri na akwụkwọ ga-esi eji tụrụ ebugosedo so anyị na-ezi ichekwa ekere m ndị ọha daalụ nke bụ na ụfọdụ obodo kwa doziri nke ha ọfụma a na-ewere eze n'ọnụma eze nke achịsịa ruo nke ya oge nka ya eje na ezinụlọ ọzọ je wetakwa eze ọ ya ka ụfọdụ na-eme gwa ya afa gị na ebe ishi agwa be ya nkenke ndị ka ị mere na-arụ nata eze ndị were eze ọfụ iya ọ bụ ka ọ dị igwe nata na-adịghị na gọọmenti ahụ kama gọọmenti na-achọta na be mana kemgbe ndị igwe hapụrụ ịma na be ka ndị gọọmenti na-achọta ebe a ka ihe niile ya ọ bụrụ na onye igwe na-achị obodo ga-ahapụ ịdị na-eje na gọọmenti ahụ ndị gọọmenti na-achọta na ọ bụrụ na ha nwere mkpa ọ kara ịka mma maka chifu Nathan Ogbu mgbe ọ nọ n'ọchịchị ọ gọọmenti na-achọta gọvanọ na-acha abịa na be ọ bụghị na-acha gọvanọ ebe ọ na-echigo n'ụwa ya igwe ugbu a ibi ọhịa ka ndị si gị n'ime ekwena ya ihe onye na-eme ka eji mara ya ọ bụ eziokwu nna ya mere ka eji lụta nwa ya
n'ihi na nne ya mere nke ọma anyị na-ayọkwa nwe ya ka o mee nke ọma mana ihe ọzọ m na-ekwu bụ ihe gbasara eze a onye echighị eze na be ọgachia na obodo ndị ọzọ ọ dabara dịka eze ọha na-ekwu o kwesịrị ka ha bụrụ ndị Igbo general president hapụ ichi eze a maka eze ndị a niile mgbe m nọ Lagos eze ndị a niile m pụtara na Lagos agata obodo enweghị ihe eji mara ha ọgbọkwa nna ha na-enyere ndị Igbo na ụfọdụ nọ na Lagos aka ọkwa ndị otu ha ndị nwere ego ka ha na-enyere aka so ọ ka mma na ha na-echi eze kịta onye ọbụla na-echi eze ya nọrọ na be ya chiri eze ndị obodo arọpụta ya ma anụrụ omenala ka eji chie ya mana ọ na be ya na-agọdụ mmebi ihe dị ha mkpa ndewo ọ dị mma kenere m eze Nathaniel nke abụọ ihe okwu bụ ihe mere eme biko onye na-agbọ gwa ya afa gị na ebe isi agbọ aha m bụ Ada Amaka Ada Amaka hey Ada m nwaanyị mere aka ọ dị mma papa ọ na-epiefụta mmiri n'ụwozo karụ ngwanụ ike n'ọnụ n'ofe a anyị na-efu ihe bụkwa ọgbara Igbo ghara onye na-egbughi esi ọ gaa na mba onye na-egbughi ọkụkọ na-agụ ọ gaa na mba gburu esi na ụmụaka ba ya nwere oge my brother nọ na Malaysia 2014 so ruo Malaysia one boy asị na-eze ndị Igbo isi aha aka na-esizi eze na Malaysia ọchị m gaa na dịba ebubo eze igiri one other boy asị na dịba na nke okike ọ na-ewu n'eze abụ ya wata ekwesịrị isi ya anọkwa ndị a makwa ihe a ka a na-eme agba ndụ this boy niile ọ bụrụ ihe anyị chịtara n'eze so afụghọ ndị na ọ ga-abụ ụmụazị be anyị fụọ gawa ịgba mbọ agazawa eze na mba ihe ọzọ ha na-ekwu ọ dị mkpa dịse mgbe oke onye mba ọzọ bụ ego okwu n'isi nchọtara amaghị ihe mere ụmụaka be anyị ga-akpọkpochi anọgide na-achị dị na onye nke a nwụrụ na Malaysia onye nke a nwụrụ na US onye nke a nwụrụ ebe dị ụta biko anyị were uche kụọba ma ọ were uche afro deyo agabawa mana ihe o kwuru bụ eziokwu maka na ejizi omenala Igbo na-ayasa onye pụta ọsị gị na ya bụ eze ebe eze ahụ ị na-afụ onye kpata ego ọchịkọnụkọ ndị mmadụ nsogbu bụ na ndị ahụ niile ọtụtụ n'ime ha agaghị ama otu esi akwado uru ọsị gị hapụ ihe omenala na ihe nke a mgbe ochie na ihe a mgbe ọfọ na hapụgodi na nke a hapụgodi ihe a ka anyị were onye ọzọ onye na-akpọ biko gwa ya afa gị na-ebe isi agbọ isi Cross River ngwa gaa n'iru tinye ọnụ n'okwu nwanne onye ndukwu na-akpọ ya ka eze eze ka anyị iwe na-asị na ọ dị unu mma otu a ọ dị n'anya ma gọọmenti na ndị ọzọ nọ ebe a nwere ndị izi anyị nwa nọrọ ebe a anyị ga-anọrọ ọzọ nnọọ daalụ ihe na-ekwu bụ na ihe anyị na-ekwu bụ agbụrụ onye si mmadụ ewere ndị ndu ewere otu dị iche iche n'ụzọ ije ewere ndị otu dị iche iche mana ihe a na-ekwu bụ mmadụ ada na-apụta dịka eze n'ụzọ ije iwe ike iwe onye ndu onye isi ewe ndị na-emepe obodo dịka ndị kpọrọ ndị na-achị Igbo niile ya bụ president general a na-ewe ya dịka ebe ewegasịrị nke a na-akpọ ndị na-asụ Igbo speaking community ogbe ndị na-asụgasị Igbo ha ndị na-asụ Igbo n'ụzọ ije na-apụta ha ewepụta ofu ya ọ bụrụ onye isi ha niile abụrụ akpọ ya president general ndị Igbo speaking community ewekwa ọha na eze ndị Igbo n'ụzọ ije ndị a bụ ndị ndu na ọ bụghị ka apụtazi agbụrụ ọdịnala eze
wee sizia na onye abụzi eze na ụzọ ije onye ahụ ga-amakwa ka esi egbe igbe ọdịnala ebe onye ọsa chiri onye igbo eze chekizie onye okpo ga-ejichie onye na-agwagwa ya afa gị bee ya nkenke ọgachi na ọgụ ụbọchị azụ gaa n'iru nwanne ana m anụ ya ma bee ya nkenke o ịma na ewere ihe hapụrụ ịgwa mgbe anyị nọ Kano 1988 or 87 anyị were riot eze Igbo gburugburu bụ Ojukwu nwoke ọma sọsọ ebe ofisi tiri anyị na Kano wee kpaa anyị mitin na Baraka de Zua hotel wee si anyị biko anyị erufere ndị ikpe dịka Igbo Delta na Igbo River na ọda steeti bụcha na-asụ Igbo n'otu ọ dị nkịta abụọ ka ọ dị agha wee daa anyị ọchịchị ọbụla a na-achị ego echi a na-etinye ha na anyị kee ọkwa ndị Igbo chịkwasị anyị ga-etukwu ha chịkwuo ka anyị na-agabakwa n'owu anyị cheche constitution carries everybody along orukwe ton ha enye ha position nke ha so emechezie enwere mgbe ị ga-anụ akụkọ ime na Kano ọ bụ ofu eze ha na-agwa eze Okonkwo onye na onye na-eme biznes na Kweri market amaghịzi m ihe sewere ha n'ọrụ ego onye nke si na onye nke rie ego obere bepụta ya bụcha ahụ eri ndụmọdụ were gbagbukwa onye nke ahụ onye nke ya na-eme biznes ha anyị nwere ya ndị Awụsa na-ejighị ọnụ ka anyị ndị Igbo na Kano jụọ ajụjụ na ọ bụrụ na ọbachị ka nna atụ gbagbuo onwe n'ime ahịa gbagbuo onye na-eme biznes ga ọ bụ ụdị ha na-echi na mba so na-esomasụpọt na ihe ọha na eze ndị Igbo kwuru na ha kwuru okwu dị mma wee sị na ọ bụ prezident jeneral ka a ga na-eji arụ ọrụ na ọ kaara ma prezident jeneral a na-ezo ome emechi ezo na-eme ntuli aka ọgbanye wepụta ekwete na ọ bụ ntuli aka eji ewe udo adị mgbe mmadụ si wee pụta iwere eze ya ị na-echi eze makwa na ị na-asị eze ndị Igbo mgbe ka esi eme eze na ihe eze onye ọdịnala bụ na-ewere ndị na-agbara afa ewere ndị parents cabinet bụ dipe na-agbara afa na-asị eze na ekpepụ obodo ga-esi ezi ọmụmụ omenala anyị nwere ike ga-emekwe ndị Awụsa na ọ bụghị nke ha ọdawa okwu afọ menanya ịchụ àjà ebe ahụ okwu adaba so biko ka anyị hapụ n'ihe ahụ prezident jeneral anyị ndị a kwuru bụ eziokwu biko ka anyị were ya n'otu ahụ daalụ nwanne daalụ Okonkwo daalụ gwa ya afa gị na-ebe isi akpọ bee ya nkenke ka anyị na-achịkọnata ya ọnụ ekele gị ndị eke imel zọ onye nọcha apụ gaa n'iru nwanne o tekwala ọkwa ahụ dị ka eke imel ewe n'iwe gaa n'iru nwanne m ihe gbasara eze ndị Igbo na-ewi eze ndị Igbo Lagos ọ nwere ka anyị chiri na dekịtị mgbe a na-adekịtị ndị Igbo na-adekịtị okwenkwa ụmụaka ndị na-agba mbọ ndị na-ebu ngwa ahịa n'isi ọtọdụ iji anya hụ anyị ọ na-ebi ndị transport si achịkwa ha amaghị mgbe ha ekwuzi ya ọgwa chịkwa eze ndị Igbo ahụ ọgwa ndị ọha na-achịkwa na-emezigo mana ọ onye ihe anyị ọ na-ahazi ha ọkpọcha ka ọ gara ya okpuru ugwe dọọ n'ala mana ụfọdụ ndị iwu nke eze ha wee ikwu eze dike ya ka ya ụtọ Igbo na ugwu Awụsa eze ndị na ka na nke ọzọ ee mgbe nna ya omenala agaghị enyebazigbo nwa ọjị o nwere ngwabụrụ mgbe oge gboo anyị guzoro ndị nke na ọ bụrụ na eze ga-ahapụ ihe gbasara ga-ahapụ chi n'aka gọọmenti onye chichi eze gọọmenti nye ya ihe nke anyị nke ọzọ ọwụchasị n'ọnwa eze ihe ahụ eze ndị ahụ gọọmenti ndị bekee nchiri nke omenala ọ hapụrụ ọkpọ eze ha tụrụ na abụba abụba daalụ nze onye nọchapụ ọ dị mma eze ka anyị na-achịkọtazi ọnụ maka na oge na-asịzi anyị kwarapụ ịfụnanụ ka o si daa ndị ọchịchị ndị niile ọ nọ n'okwu na-afụgo ka o si ada ka omenala anyị ghara ịnwụpụ ihe ka anyị jikọọ n'aka mee ihe dị ka e kwesịrị ime ya ọ bụrụ imebe ya ọ bụrụ na ọgbọ na-achị esi na ndị maara omenala mma ala ọ na-abụ azọbogide a na ndị ga-apụtakwu eziokwu nekwa ka anasị dị nekwa ka oke nekwa ndị kwesịrị iwe mara ụmụnna obodo ndị ma onye mma ihe ekwe na-akụnụ gbasara obodo ya ndị obodo họpụta ya ọ na-achị a na-enwe aṅụrị dịka ndị ọhaneze na ndị ọzọ kwuru na ndị ọdịnala ndị Igbo jisi
ọ bụrụ na unu chọrọ ndị ndu n'ụzọ ije unu kpọbana ha ndị ndu ma hapụ na ihe gbasara eze ka ọ dịghara eze ndị nọ n'obodo ha maka na keke ka iji azabazie eze zaba igwe ịfụzi igwe ndị nwe obodo dịka ọba ma ọ bụghị afọ ọbụla ha na-akpọ onye ọchịchị ime obodo nke ha ị na-adaziri ya n'ala na-atụzi egwu mana ihe ị kwesịrị ịbụ eze pụta eze o kwesịrị ịdị na-atụ eze ọzọ egwu na chacha ihe ndụmọdụ nta a sị m ndị be anyị hapụ gbara omenala ọsọ na omenala anyị mhozi omenala so ebute ihe a maka na bifo mgbe a na-echi echichi na awọrọ bifo echie mmadụ echichi anyị nweta iri iche anyị nke n'ọnwa ndụ ụnyaahụ ka enwegoro ihe alụ onye ahụ mere ka ndị be ndị enwere ihe alụ ha na-eme ka ndị enwe emego ji mee ka nlụkụ maọbụ nọọ ndị na-eri ka ndị na-abụrụ ha bụ nwaanyị na ha eme ezumike ihe ga mmadụ ya na-achị na-echi ekiche onye anụnwa nwere edi nwunye mmadụ ya ọtụtụ dị iche iche ka a ya echi ekiche befo eche mmadụ eze mana nke ugbu a bụ onye kpata ego echi eze amasị ndị Igbo ka anyị mụtakwa na akọ na ebe na omenala na-ekwenu ka o ji ejezi ekele Chineke na-atụzi anyị niile n'ọnụ ugbu a oke achị m dịka na oge nwaanyị n'ime ụlọ ikwu na onye tegara anyị ntị na ọka ụbọchị mara onye ọbụla mma ọ bụ olu dibịa eze ọha na mburugbu ka unu nụchara onu ya na amara na ọ bụ dibịa kara aka ewe kwuru okwu wee sị na achọ ịhọpụta eze dịka Okonkwo si kwuo na-ewegasị ihe ndị dibịa na-emegasị dibịa eze ọha onu nwa mmanụ ka esi eme ihe ụdị ihe dị otu a achọghị ịchụ àjà na-ewepụta eze eme ya ọ dị ma ekelela m onye ukwu kelee onye ntọ ọ ga-adịrị ndị Igbo niile ma biko ndị niile nke a gbasara ọ bụrụ na unu ka na-azụ eze n'obodo unu adaghị akwa azụ eze ọzọ kwa unu mana Igbo kwuru ya ọ bụrụ na obodo họpụtara jikọrọ aka ha pụta mmadụ si ka ọ chịba ha biko hapụ na onye a ka ọ chịa eze anyị wepụtakwana ka ọ chịa n'ime obodo biko kwadonu ya ọ bụrụ eze pụtasị maka na ụfọdụ bụ ndị na-achọzi ọganihu bụ eze kwesịrị na omenala ike ewe ụdị ọnụ a na-anaghị akọ ya enwere ike sị na eze nke a na-agwọ ọgwụ na ọ na-akọ nshi na ọ na-eme nke ọzọ mana ọ bụghị eziokwu anyị na-akwa asị na ajọ eze ọchịchị nchigbu adịghị mana ọ bụrụ eze kwesịrị na omenala sị na-ekwe ka ihe kwesịrị ịdị na-ekwu eziokwu ya ọ na-akọtọba ya mana ọ bụrụ nke obi abụbe akwụkwọ nsọ ma ọ bụ jebe ụka ọ na-asị he na alụ niile mebezie n'obodo enwe onye ga na-atụpụzi ọnụ ọ dịghịkwa mma ka anyị jikọọ n'aka kwado onye ọbụla ewepụtara ka alụ mpụ ajọ ihe nkewa ọgụ ihe ọbụla bụ ajọ ihe si n'obodo anyị niile pụọ ka ala Igbo dị mma ọ ya ka anyị na-ekwu ọ bụrụ na onye nọ n'ụzọ ije kweta na ihe ndị nọ n'ụlọ kwuru na-achọrọ ka unu bụrụ ndị ndu unu bụkwanụ ndị ndu a unu ga na-eduzi ọfụma na-echetagasị ụmụ omenala ndị a na-emegasị maka na ụfọdụ nọ n'ebe anọgịrasị na ha na-eme emume iri ji ọ dịkwa mma o wee na-egosi mana ọ bụrụ na unu mee ya n'ụzọ na unu na-eme ya dịka ndị nọ n'ime obodo si eme ya unu chọọ n'ime ya na-aba kpọnata ofu eze ọdịnala ọ bịa hazie ihe mee ya dịka e kwesịrị ime ya ọ dị mma n'ebe ahụ nọ ụtọ onye ndu unu na ndị na-achịkọta unu n'ebe ụzọ ije na ndị eze ọdịnala o gosizie unu ka esi eme ya kọọrọ unu akụkọ ihe gbasara ji na ọ bụrụ na eze ma ihe gbasara omenala ọfụma bịa kọọrọ unu akụkọ omenala ndị nọ ebe ahụ wee mụtazie ya ka o kwesịrị ịdị ekele m onye nta kene ukwu kene ndị niile bụ ndị Igbo na-ege anyị na-ekiri anyị n'ọgbọ na ọ ga-adịrịrị m niile mma ma anyị na-asị ka anyị bịa nkwadobe na omenala ọ bụrụ na ị na-eme nke ị na-eme chọọ ka omenala aga n'ihu bute nke ị na-eme bịa kwado omenala anyị bịa n'ụlọ nke bi dị na Savage Crescent na GRA obodo Enugu ịbịa ịchọba ngalaba azụmahịa anyị bịa weta nke ị na-eme ka omenala ndị ọzọ na-akwado omenala nke ma ndị nke bịara abịa omenala bịara abịa ha na-ejikọ aka kwado ya ka anyị na-ekwuchi ike ewere omenala ndị bụ unu chọrọ ime bịa ebe a anyị agwa ya ndị ụwa mara omenala unu ezi unu abịa kọwaa ka o si achị na ka o si akwalite omenala unu bịa n'ụlọ nke bi Savage Crescent GRA n'obodo Enugu ebe a ka Solid FM gwere chinchin ebe ejebe ozugbo na ngalaba azụmahịa anyị agwaghị ha na-ewepụ na anụ wee rie ya ma ịchọọ iwe m na 08023301976 08023301976 ekelela m Tobechukwu Tobel na ebube anyị na YouTube anyị nọ na mba ụwa niile jee kiri ibe na anyị nyeruo ebe a sọbskraịbụ ka ị na-enweta anyị n'efu ọ ga-adịrị ndị Igbo n'ime ugbu a nga na-apịapụ nkwa wee ruo oge oziọma eji ọfụ ga-eduru wee na-aga oziọma ga na-eduru wee na-aga abụ m Chizzy Ani Ọkanga Utobo isiokwu karịrị
Ezo ha. Na-ajụkwa na-ese. Ebe a jụrụ ese na. Ekelekwa m ndị ka o sha. Nke na-emekọ. Hello. Ekele ndị ka o. Okwa na saya.